You know where you are? This is Nollywood Pictures TV. Hello, Oga Medicine Doctor. Good evening. Nkoli, iko puloto. Hello. Kini ngizi zo sabo to office ni. Ewe nemi iwe. Nwosho bụ m bịara ọrụ. He gị na-agwa m na ị na-achọ m na otego m ịchọgịrị m sị ka mgbakite dị agwa m aji emeri. Otego ndị achọ gị, mana kedu nke bụ na ị na-abịa late ni bebe ọrụ ruo 10 o'clock. Oga, ihu ya mere nta. Ịhụ m ihe nkọli omeja nwanska sadụ nwunye ọga nwoke ụcha hụrụ nta ha. Imemene m ebere. Ị mara na o nwere mgbe m rụrụ police officer. Iwotara anga mpiro kubeho hegene eme ka herie bribe nsa na m nkoli wanska sad nwunye uche na me ti koga kam ni na adogo iwotara anga he tumiro onye lile ha agba m face gene mere chuma m n'ọrụ oruteta na m na oyodi mu anyị na-eje wedding o me driving license anya ahụ njehu ka oche wure nge anyị jegide ka anyị je wetere ndo wa afuta hey hola kushia Odigo nkoli atozemeno odigo mani watari ya hụ na iya hụ m mere na amaghị m nwa mee ngi Anugo m nkoli anugo m mana biko idin chukwa yogi abịazina late mene Oga Medicine Doctor eweli wewo o nwere m sịrị ka ngwa gị shitere ọbọ m bịara nwa bịa na-ewu mere anya kpughe dechere gị nwa ha ya ga kuma na ebo mmadụ ibe ezigbo mmadụ o nwere m sịrị ka ememere gị suggestion asịrị m ka m dugide na ekpere nwa be ha ma ọ bụ na o nwere mgbe m bịara idoro Ọnịcha gị na-ata o nwere mgbe m rọrọ Grammys Madam Manager ọ tụfụchara m mechere m akaje mgbe mene eze chite oke abịa ma ozu ịmụ nwoke ọchọ ya odi m onye ahụ na-ala ị mara na o ji ego na-ebu m na mansion ị ghọtara na ga-eze chite oke na-aza ekpere m nsị ka m gwa gị ka m dugide gị na ekpere nwa be ka m na-edu na ekpere nwa be ha ị ghọtara ma ọ gị na m dume gị na ekpere anyị gbakọta ọnụ kpemenu gị eze chite oke abịa ma ya anụ anaga Okay, nkoli nsogbu adịrị eme na ọdụba anyị na-ekpere ịnụgo mana biko na-abịa ọrụ n'oge speak lekwe ihe hụ chọrọ he ka ọ tie anyị confuse ọ na-asụgo ma m na ta na m ya abịa n'oge ịma na ana m abịarị dị n'oge Hello, pardon nurse. Onye na-eti mkpọ ọkwa nwaanyị nwa o ime na-eme abalị na-abụ kịta nwekwara apụta hello speak lekwe uchichi ebo bụ ime na-eme gị ma ọ mụla gị nwa eziokwu hello chiri idusho na nwaanyị hụ agba gị n'iro nkọli ka ị ga-esikwa okwu ụtọ chere ka m gwa gị ịma gị na o nwere obodo ọ bụ na ịlechara di gbama n'iro tete ime ọ bụrụ na ị confess na gị di gị gwa na ga lekwa ihe imere ime ya ebido na Jenụwarị megide gị rume na Disemba ịmụkọ gị nwa ahụ mere ikwufute gị confess manụ di gị na inweta onwe gị tesị gasị adụ mgbe nwuchi ịlechara di teghe ụkwụ na ere anyị gide gị era jaa anyị gị gbadochere gị ma ọ bụ na elere di anaghị adọ ka o teghe gide ụkwụ hei o nwere ike ọ bụ na ọ bụgide etebara gị ime hụ ndị ara ga-ejikwa buru manụ ọ jụrụ m ka onye na-eme ya ọ just need onye ga-ekpere ekpere nsogbu arị ka nhụ manụ ga ka m metie elewu Oga Medicine Doctor ikiri biko nwaanyị nọ na wọtu inye gị mmiri ekigo memen gị mmiri ka eweli nwe nwere m sịrị ka m speak enige ma ọ gịnị ya ahụ dị na ezigbote mkpa biko ife nwa ọma nche nwụrụ echi ịwọchi fụ na ụnaka nna kwadokwa ka speak legwe ka achọrọ ka m gwa gị nwa nwere otegwo m ya hụ tigara m confuse n'ishi ihe hụ maka night shift na ọgwụ nwaanyị hụrụ ịmara m alụgọ mmadụ ọkwa anyị mara na mbụ nwunye mmadụ ihe hụ na-eme nlakọ n'ụtụtụ Oyoo di m ejego m ọrụ mgbe ọkwa alata na uchichi na-eme ejego m ọrụ ihe hụ a na-emaga adarikwet ịghọtara anaga ume m ga na-enye Oyoo di m ga na-eme m nsị ka m nri ọgọ ọ bụrụ ndị ụhụ na legizi ka itichara ha na night shift na hụ ka ị wegete m n'ụtụtụ ma ọ bụ n'eshushe ka nkọli ọ bụrụ na ị na-anya since bidoro ọrụ ebe a o nwere ife a na-akpọ duty roster ife eji emekwe na ya bụ ịlụọ night onye ọzọ alụọ morning mgbe ọzọ ịlụọ morning onye ọzọ lụọ night ọ bụrụ na m welu gị tinye permanently on morning
Oge ewute ndị ọzọ dizie ka onwe ya na-eme ihe iche. Speak lekwe asịghị m ka imegide partiality mana ọkwa ịghọtara ihe m na-akọwa. Ịmaka na o nwere mgbe nana m ga-arịgide ọrụ uchichi ha rekete nge ụra avụrụ m mgbe na-eme ka m kwa oji isi n'oche mgbe m nọ n'ọrụ. Oke nsogbu adịrị ya ngwa amekweghị nkwa ọ bụ na mbịa ọlụ echi ka anyị tinye ọnụ. Eze Chitoke gọzie gị ịnọgo ọnụ ga ngwa naba o kachifo bụ mmadụ. Iju wano sinachio. Eshilile ha gbara m iwe, eshilile ha na-egbu m mgbu. Maka na ihe night shift n'ụkwụ adịghị m oyi na-eshi. Uchichi na imuru enya, mugide enya chifo. Nsogbu adị, ọ maka ibidoro ọfụ, obere ya amaghị ahụ. Achọrọ m ka m speak n'oga Mr. Dr. Ho ka ọ tii m na money ịghọtara. Ma ọ bụrụ na ọ tii kọgụ m ka ị chọwana m ihe m yara m lata n'ụtụtụ na-eme ejegide ya hụ n'uchichi na-eme ejegide nọọsịn. Magide nwa ha na-efugide ejegide ọrụ na-eme na-amụ ga-anọkwa nwa be o. Nsogbu adị, ime ihe ya eme ịba kịta ịsa ahụ ka ndị sikwara gị mmiri so that ka m bido ọfịs ozugbo. Ile chere ị chọrọ ka ije shikomere m nri ka ị meme m savin. Ele oyo di m romantic go hụ na akpa na Oh God, it's all swell. Esobuna. Ọ ga-amụ nwa. Mana ọ bụrụ na ọ mụrụ nwa echi. Of course, I didn't convince na ọ ga-amụ nwa by echi. Doctor, I kwesịrị ịmụ nwa. But ọ bụrụ na ọ mụrụ m ga-refer to another hospital. You know go? Colin. Okay. Can go n'office m ga-anachite ka mbịa malụ ome. Ndo chere nwa ahụ o kweghị afta ọkwa anya. Anyị nọkwa ebe a since nwa ekwe na-apụta. Ọ bụ ya ka ya bupụtakwa ebe a bịa busekwa ebe a. Mr. Mane kwuo eziokwu ọ bụrụ na ọ gị bụ nwa ahụ iji afta. Ọ bụrụ na ọ bụghị gị bụ nwa ahụ nọ n'ime ha ọhụụ ịftakọrọ ma ọ nwa ahụ elechemere ya n'ụwa ha ahụma mpụ na awụọ na ihe ọjọọ niile abominable tin niile ga anaga tie mkpu n'oke olu sọwa espik lekwere ya aftakọrọ ma ọ gị na nwunye gị ati mama anaga confuse n'ishi ọkwa gị na alụ anaga Ọ nwunye m. Ka m jụọ gị kwi na-ekwu eziokwu ọ tụhiere ụkwụ ọ gbara n'iro o soro onye ụka ọzọ ka m mara Ka ife mee iji ekwurịtiri maka nwunye m otu a enwefe na-eme gị n'isi chere speak lekwa n'ọbụ ndị ifite anara m na traditional unu bụ onye lụgọmarị di o soro onye ka ọzọ na ọ dịrị ime na ụmụ kọgọ nwa mana o meme confessing na ọma nwa ihe m na-agwa gị anaga bụ ka ijude nwee nwunye go ọ bụrụ na ọ tụghị eme ụkwụ ke ọ gwakwa gị gbagụ na omeme confessing na nwa ahụ after mana ọ bụ na o nweghị confessing tụkwete nwa ha from January to December na nwa ahụ anaghị after onye nyere gị ọnụ iji ekwu ihe a ke ka isi wee nwee ọnụ pụta ebe a na-ekwu ihe na-ekwu n'okwu maka nwunye m n'ihu onwe ife na-eme gị n'isi ngwa sebapụ okwe mara na nwaanyị ibe m ka m sị anaghị asọrị ka m fụgide ka m jee kute nwunye hụ medicine asị m nkute eweli iwe ka aka Mrs. Ke mo gwa gị were ya ihe na-eti echitere ịbịara nwa be gị n'ebe ihe wee nyekọnụ gị aka ọ bụrụ na etighe eme ụkwụ ka ị confess anụ di gị ka ọ gba ya naga ka ịmụma nwa ha ọ bụrụ na ọ bụga ya na nwa ahụ ya etukwute hụkwa ahụ na ọ fụtakọkwa ị confess ya na nga ngwa ewere ka nkete na-elu Kareka adansaka Opinsaka Ada
Congratulations. Omugo. Yeah. Omugo. So nifa bezoku. Nwanyi nke nnụtala anụta wite ego mụ. Mụ obi wee je na agba n'iro. Well, Mister, a personal affair, Kobo. In which later you can address that, eh? But for now, for the good of the baby and the mother. Doctor, Adima no say. Also queer, young more hope no say more na nakita and the people ngungu. Nka was again no money. You can go in. Onye family one also jiwe. Na bale mo nya. Amamnifu na eku n'eziokwu dia. Mo ada no say. Nkale. Deje. Hey, Ime. Asad mo Oyoo. Ije orta. Hetiri m na night shift no ho. Shitere ụtụtụ na. Nwe gị m na ara. Anọ m n'ụlọ gị na-eku ụra. Oyoo di m ejego me ọrụ. Nke ime ụra sị ka m fụta nwa bịa leri m ya na mmadụ abụghị igwe. Night shift. Okay, yaghị mma. For ndị na-azụ ahịa. Ịzụcha ahịa na-ehihie oru n'uchichi. Ijewe ọrụ. Nwụchọ bi bịara ndị na-azụ ahịa. Ịma na a na-eme nkịtị eme. Anaghị m ala ka m nọgide nkịtị ama agwa Oyoo di m ka ọ chọtara m ihe m ji ara. Ọrụ n'ụtụtụ na-eme ejegide n'uchichi na-eme ejeme nọọsụ. N'ụtụtụ na-eme ejeme onugbu. Iri n'ihe ori. A bịara nwa bekee nri dochere onwe m. Achọrọ m ka ị nọ m abacha. Akpụ m nye agbọrọ agwọ nọ m nkwọbụ Na azụ. N'ụgba na azụ. Ihe niile vute n'ime ka nri n'ọnwụnye ọga nwoke. Ka m ndị domo. Meme enu go so ka na amaghị m ka esi niile dum. Hey! Ọrụ nọsị nwa adịghị izi o. Anọghị ma ayagharị ag night. Anọghị ma arịagaghị ag morning. Mana nsogbu adịghị. Ama ama na-eji nri. Asa! Ọ bụ agụrụ gbawa m obubu fi vute nri hụ. Asa o! Ele o, abacha hụ oji aka n'oshishi. Ewe n'iwe dị anyị. Agwọ nketa anyị agwọrọ m ncha. Ele o, wetenu m nkwọbi. Nkwọbi dị n'ime elu. Malt ọwọ. Ama m n'igbo ya malt. Gịnị malt? Mbọ ọbụla nkọlị. Asa o. Ndị ọ. Abacha ha jụsị gwọdoro enu. Nke a jiri ezigbo oyi. Ama m na ị na-alaik nke jiri oyi. Ka o nwetagoro okwu. Anyị na-agwanye aka. Chụwa ndị bekee. Ama m ịma ya onye mba. Ọ mụ bụghị asa nwaanyị ude. Nwee ihe na-ada agwọ. Kala nne ke kwanu. Isi gịnị? Chineke nna. Isi nwaanyị amụgo. Chiri biko chiri. Isi nwaanyị amụgo after confess cha. Hey! Ekwukwana ihe a. Hakuna hụkwana ihe a nwa na-akụ eri na-ekwu. Anyị echekwa na ọ na-eme nkụ eri. Nne chiri anyị ga-ebidokwa gewe nwa ntị o. Anyị ga-egewekwa nwa ntị na ọ dịkwa ka ọ na-make sense. Hey! Gịnị? Na-akpata ya ugbo m n'ahụ. Hey! Nwa na-akụkụ onye gbuwara isi ọkpọrọ gaa n'elu mmadụ echekwa na ọ na-akụ eri. Anyway, ka ọ dị nne ka anyị hụnụ mgbe m bịaziri ka anyị kọchanụ the whole thing. That is ngwanụ ka ọ dị. Yeah. Na wow. Hey! Ebere, ka onye si na-asha ashisha. Ihe na-eme. Hey! Ka ihe dị ya. Ịmakwa na onwe nwa mbịa na ụlọ ọgwụ anyị. Nwaanyị a dị ime. For 3 days. Ime wee na-eme nwaanyị a. Ime na-eme ọkwa na-echi ọnụ n'ala. Umeri ya ọ na-eme ya. Ọkwa ya ka ezi i chetere da nọọsụ na-agwa gị na-akụ eri ụpa nda nke onye gbuwara isi. Chetere? Nna the nọọsụ mgbe ime na-eme the woman ọ na-agagharị ụpa nda ọ gaa n'elu ọ gaa n'ala na-agagharị ya ka o megidere ọ gaziga mitie ịma di the woman ime na-eme ga mitie ya ma ihe ọ gwara ya ọ
ọsị ya na ya ga-ajụ nwunye ma ọ gbaa n'iro. Hey, nwoke a wee kopụ. Onwe ihe nwoke a gwara ya. Ụfọdụ gwa ihe nsị ka mma. Ọ bagidere, kparịchaa ya. Ọkwụ ya ka Los Angeles ji wee kpọọ m na ihe ọ gwara m. Mba, wee sị m na nwaanyị a confessiziri na ọ gbara n'ezi. Hey! Na ọ gbara n'ezi. After 5 minutes ọ confess ya. Ekwusina. Ma ihe dị mma mere, asị dị mma na-enwe happy ya. Dị mma na-eme ofu. Kwụọ! Hey! Na ihe na-eme. Ahụrụ agwa. Ihe ọjọọ ihe ọjọọ. Onye fụ ihe ọjọọ, ọ kpọọ ihe ọjọọ. Hey! Ihe mere na obere ka mbe pụọ biko. Ngwa, mgbe bataziri o? Biko, obodo shie ihe fam na pụọ. Mbatazi ka mmechu ihe mgbe. Okay. Yes, sir. N'eziokwu ọ ihe mgbanwoju anya ka ọ bụ nye m. Kemgbe m bidoro ọrụ a were ụbọchị tata anya m ahụtụbeghị ihe dị otu a. Of course ndị nọ yesterday shift afternoon folia ọkwụrụ folia mana m were anyị ime mmụọ n'egi na-afụ na ọ dị ka ụmụ ụdị ogụgụ isi dịkwa n'ike n'isi gasụ gasụ. Oga medicinal doctor ikuchere ni gas doro. Makwa m gwara gị mgbe m ishi nsị ka asado na ihe Oyoo di m bụ ọga nwoke ọcha Uchenna. Mgbe ụmụdụ na-enwe ntị mgbe papa m na mama m dọ ndụ na ha na-akụzi dochenu m ihe ga na-akọchanụ m te stories ga na-agba m ihe na-eme n'elu ụwa ha gwachara m ga nwere gị gbaa n'uche ịghọtara ọ bụ ihe ahụ bụ ihe na-eme m. Okay, ọ dịgo nkọli ife menu nkịta bụ na anyị ga-ekpe ekpere tupu anyị bido ọrụ so nkọli ama ayọ gị biko ka iruke na anyị na-ekpere Eleo daalụ na privilege m Eleo ekpere ewe ngwa unu kwudete n'eze chitoka abịa ma isi na Eleo n'ọsụ ụtụ ọcha chere ịgba na eze chitoka abịa na pozi na gị na ya na-eme ihe ndị ụtụ ọcha ma be ha adịghị emekwa ihe ụtọ ọcha ahụ ma ọ bụ na nwa ahụ dị n'ọba eze chitoka abịa ma merigere gị ekpegide na ekpere na ihuleta isi gị huleta na eze chitoka abịa ma isi na ala na gị na ya anaghị ama eka gịnị bụ ị na-achịnụ ka onye ara igiri ya na-eko gị eleo tinted nurse ị na ọhụbe ahụ pose ya na eze chitoka abịa ma gị na-eme ka ị na-eme modeling agency ọ bụ ya bịara nwa be ebe na ọ dị ka ekpebe ekpere kpọfụta aka na ekpe emele na eze chitoka abịa ma executive na-emere gị ihe executive gọnụ medicinal doctor gịnị bụ ị na-eche ka ihu na-ete na eze chitoka abịa ma isi n'ala ịgba ụkwọ na nda kpuchikwute isi gị na gị na eze chitoka anaghị eme ihe dọkịta ọ bụ ya bịa nye gị aka ngwa bebe ma ọ gị na nwaanyị erudochere nwa be na ọba eze chitoka abịa ma nyere gị aka na ọgụ n'ike nke eka ga ịghọtara anụ ga o nwere egwu m ji aga ngịchara egwu ụhụ na unu etienu m God win ma ghọtara anụ ga God win o na God win o na God win o God win gụnụ ilu unu ekwughị okwu God win ọ bụrụ na ekwudo gị na ekpekọ gị God win God win God win nkọli omeje nwansị ka sadụ onye ọga nwoke ọcha abịakwa m nke m na-abịagịrị eze chitoka abịa ma asịrị m ka m kulie dochere gị ma ọ gụ na onye gị bụ onye ahụ ji nkatakịrị mụnye gị eze chitoke sụọ garị gị ji nkatakịrị mụnye ọ gị bụ onye ahụ nọ n'eluigwe were ụwa meghere mgbe ị na-atụkwasịghịrị ụkwụ gị eze chitoke ọ gị bụ onye ahụ vu akpa ntụ gị na-eme tutpikin eze chitoke abịa ma ọ gị bụ onye ahụ jiri asidin meme pure waterin onwego dịka ego anyị ekpe n'aha eze chitoke abịa ma eze chitoka abịa ma asịrị m ka m kulie dochere gị gị na-arịọ ọgụ mgbe onye odi m anọrọ eze chitoka abịa ma ka ị nụ dochere gị kọntraktin ka ime gị ka onwebe kọnektin ihe otu ileka ka ọ gagide na nga nwa ha m bịagidere ọrụ hafụnụ timo manshọn na oyi odi m eze chitoka abịa ma ka izuje ndị nwa ozi gị hụbe ahụ na ebe m hụ ka ha gbaa gị okirikiri ka ha soro gị megide gaiden na ebe oyi odi m hụ anyị ekpe n'aha eze chitoka abịa ma eze chitoka abịa ma asịrị m ka m were ụlọ ọgwụ ha ati gị n'aka
Eze Chitoke, o nwere no abe shi adịghị Eze Chitoke ka ịrụgide ọrụ n'ime ọga medicinal doctor hụ ka inye na ka gwọgide ndị ọrịa. O nwere onye shi adịghị n'ọnwa bụ Eze Chitoke bịa maka iseti aka ụgwọ nsọ gị na-eshi onye ahụ ka onye ahụ nweta onwenye ma ọ gị na ịsịrị na akwa ọrịa abụghị ọnọdụ ndị nke gị. Eze Chitoke bịa ma na-ekuchi gị ka na-asa gị. O nwere no abe shi ji Eze Chitoke bịa ma gwọọ ọnụ gị n'aha Eze Chitoke bịa ma. Eze Chitoke bịa ma asịrị m gị Eze Chitoke kaka Oyoo Eze Chitoke asịrị m ka m nri ọma gị ndị ụwa niile ha nọ n'elu ụwa ha ndị eshi adịghị Eze Chitoke zimedị m ozi gị ka ha gwa ha niile ha. O nwere ndị nọ n'ụzọ eshi na-anwụ ọ bụ na ha amụtụghị nwa ọ bụ na ha na-enwe diabetes Eze Chitoke ka ha bịagide for diagnosis Eze Chitoke ihe niile ha ya eme ka ha spendgide ego Eze Chitoke gwọọ ha ọrịa ahụ ka ha nọ n'ụzọ na-eme ka ha bịa na dọkịta ha ka ọga medicinal dọkịta gwa ha Eze Chitoke zite ndị mmụọ ozi gị ka ha si eti ka gwụchara ka ha gwe abaltọn ka ha nweta onwe ha ka ha lachigide n'aha Eze Chitoke abịa. Gịnị mere ndị? Espikilekwe nke ekpere m na ekpere Eze Chitoke abịa ma bikiri nonsense. Eleo iwe Eze Chitoke abịa ma dakwasị gị na ifutu ga-eme ike. Eleo. In fact, from office. Eleo. Ekpere ahụ ị gara aka ọta nga shọtị nsogbu adịghị anyị emechi ekpere anyị. Eze Chitoke abịa ma ịhụkwa adịga ozugbo ka ọ na-esukwe. Eze Chitoke oseti na mma wabe gị na-ekpere gị ka o shi dị m n'obu ka ị gwọchara ndị ọrịa mgbe niile ha nọ te ndị ekpenta ka ị gwọchara ya te ndị ngwụrọ te ndị kpirishi te ndị aka gbajiri agbaji. Eze Chitoke ọga medicinal doctor gị na-eme ka ọ tị m confused isi. Eze Chitoke mee gị ka ọ mara na ihe ahụ ọ na-eme adịghị oyi ekpe n'aha Eze Chitoke kwụchigide na-enigike. Eze Chitoke ndị nọọsụ na ha jụrụ nwabe tee nọọsụ ụtụ ọcha tee nọọsụ tinted ụmụ kirikiri nọọsụ ha duru ndị onume n'ọcha nwabe na-alagidi. Eze Chitoke abịa ma mee ka ha mara na emegbu nwunye ọgwa ka ha were mmegide praying point ka ịgọzi mehe na ha di ihe Oyoo he onye enedo he lọv ya otu ọgọnwụkọcha shiri lọv m ọ bụghị onye ya afta o were ihe ọgba ha ka ebe ọrụ ọ pasị ya n'onye onume onye onume apasị ya n'onye onume. Eze Chitoke ka ị na-enwe ka ya eduje ha n'ọlta ka ha nwegide happiness. Ihe ahụ bụ m na-ayọ n'aka Eze Chitoke anyị ekpe n'aha Eze Chitoke abịa m. Opiere ngwa ka anyị kegide n'Eze Chitoke ka kegide na n'aka Eleo ịkụkọ na nga aka kegide na n'aka ịna aka ọbụkọ ọbụkọ iwe na-eka kasị na egbe n'ugwu gbasara ka m zaa medicinal doctor. Nkoli, what do you call that nonsense? If you know the no now they believe in or a belly come cooking in a belly car, then the muddy. Can you na? Can you rapi Arabia here? If they don't come here, how do I pay you? How do I run this place? How do I eat? What's wrong with you? Let's speak quick. Let's speak quick. Can you drag one hand or you better can she have them? Or you do go boy, can she have them? Imagine Mamma when you couldn't give a shit, and if that wouldn't make you go to good in a gobble. Mamma won't pay no lobo. It's terrible, so now who a she, Naya, the make women in the game. Or cook or up a quam, or again his own. And my joke, or cook or up a quam, or again his own. Oh, Bulu Nanda, Runaya, better here. How do I maintain this place? People like you got the jobless. It will make sense. Man, I can work it. I think I'm a missing game. In the post took it to the mortuary. Hello! Atam! Hello! Get him on Behold Duran or come and Mamma get there and the more. Behold Duran, speak like we are who. Speak like when we're going to war you to me, sorry, many talk, it's him on the mortuary and a hole. No quick again. Oh, yeah, some gang by designing. No, not go to be him now. Over if there is a matter, keep a man away. Ọ bụrụ na ị gwatụ onye ahụ evuje nge Indiana mbe hụ na evuje ndo she had the difficulty doctor who agwatụ onye ahụ nwụọ ọ ya adịgo boy ịhụ kwa na my portion ịhụ na ma ọ gị na nwa ha ịbụ bụ mmadụ ịma gị ihe mechi ọ bụ gị portion bụ m na-agwa gị na agwa gị bụ na a na-asị na evuru ozu onye ọzọ gara ka evu okwu nka mana evuru nke gị ịghọta na ihe ahụ bụ ozu bụ ọ bụrụ na ị na ọta n'onwe gị ndị mmadụ bịa nsogbu adịghị mene ọ bụ ka ị were ọnụ gị ha spik gị na-enye gị na-ekpe ekpere ka esi agịdo ụmụ mmadụ ka ha bịa ọ dụgo ọyị asọpụtaiz ka ọ bụ n'onu ị ghọtara anụ ga okay mana o nwere ofe ife na-agbanwoju m anya sinsi ịlụbara ebe o nwere ụdị amamife dị gị n'isi
Na jibiko kede bi si amoti ifenda ni. Aka gwara m na mgbe skasad. Skasad bai mushi. Anyị na-amaghị. Anyị na-agbagide sense na nkpọ. Ịghọtara. Isi m he kwuru abụghị coconut head. Ihe dị anaga. Enne bai ndị lụkwara di anaga atịghị ụkwụ. Nwa ha amụlụgọrụ di na atịghị kogo m ụkwụ. Ma ọ ga na-eme nge na-eme ụkwụ na eme ewere. Mana no ga ma bai ji nwe. Ịghọtara no ga ma bai ji nwe. Mana m na-agwa gị bụ ekpere na mmadụ ekpere ọjọọ. Ma ọ ga na-eze chite abịa ma na-ele gị ọ bụrụ na ikpegide ezigbo ekpere ma ha abịa gị ka ịkwụta n'ụgwọ na eze chite oke provide anaghị emechara na ọrịa wọd aga ịghọtara anaghị Ọ dị go biko ume ke gabazi. Confuse ala nụ Baka gabago. Adansaka Ashimana amaka Kareka adansaka Nne ọkwa eziokwu na nọọsụ nkọli na-ada akụ eri ihe juru ya n'ọnụ ọ pụta ọsapụ ọnụ na-ekwu okwu ihe si ya n'ọnụ na-apụtasị chekikwa ihe a o nwekwara nnọọ ụmụ obere ihe wee eziokwu na ihe ndị ọ na-ekwu eziokwu mba uche ya dịkwa n'ihe ọ na-ekwu ịma nke gbaka m isi bụ nke nwaanyị achị nwụnarị mmadụ n'aka ebe asị ọ na-amụ nwa for how many days n'ebe a na-ata n'onwe ya afọ ụmụ nwaanyị dịkwa ifere adịghị nwaanyị nke a n'anya biko ka m gwakwa unu eziokwu anyị ebido gere nkọli maka na ihe anyị na-eme na nkọli na-egwu egwu afọrọzụkwa m ife asị ihe egwu nkọli adị egwusi egwu na-ehi kwuwa eziokwu because the other time m pụtara na-aga agara m mee one patient massage ịmago normal massage na nkọli wee tikapụta si mi hey gịnị ka ị na-eme romance ọsọ romance ị na-eme romance nkwugide ọ sị m na romance ọ massage ka m na-eme ime o wee kọcha dịtị m pụọ nchekwa na egwuregwu dịtị m wee tọnụọ I'm telling you ihe a chejie o nwoke wee na-ewezikwa m anya ịmaga ụdị anya ahụ na nwoke wee na-akụzi m anya nsị ọgịrị na-eme ife oyi na itọsị na nyi ya nọmba nsị ka ịhụrụ ọnụ nkọli a nee ụgwa na-enewe ihe nkọli na-ekwu ọ bụrụ nnọọ na ọ ga-adịnwu possible na nọọsụ nwoke ga na-eme atentụ nwoke nọọsụ nwaanyị na-eme atentụ nwaanyị ọ ga-adịkwa mma o cheki eni ya nụ mgbe ị nọ nọsin skuul ụmụ nwoke onye nọ na skuul nne ha kwuwa eziokwu but ịma na itikwe ihe uche enwekwe nọọsụ nwoke ọ ga-eme ya kwa biznes kara aka ọ ga-eme lot of people ihe na-agwa gị wee eziokwu ụmụ nwoke na-aga agụzi detin maka ha ga-ahụ na detin nọ n'egwu onye ọbụla arọchize na-agụ detin ọ dị possible ọ nweghị ihe na-adịghị possible arụ adịrọ ya otego obi na-enye ya nsogbu otu ozugbo ọnụ na nwanne m nwoke n'obodo oyibo na-anọte wee kazie njọ ọ ya mere njikọta ya na adị sọbstitut biko ka ebe dọkịta nọ dọkịta anagokwa mana unu ya enwe ndidi echi dọkịta bịa n'ụtụtụ ka o wee nezie ya anya ọfụma mana ka ihe si gbatakwuru kịta ị ya abịagodo rejista nna gị nọọsụ mpa m na-anwụ anwụ na-asị m ka m bịa gbatagodo chọgodo ihe ga-eme ya biko onu ya nụ rejista godo nna gị ga-eme na chere obigo nkọli nekọta ya anya bịa ka ga-eme rejistreshọn ihe jikwara elekọta ya anya papa biko anụ m abịa nọọsụ ele o confuse gị akpa unu ma agbajuru dọrọ papa o papa ele o medicinal doctor anọk me nwoke ya na-anwụ anwụ gịnị bụ ya eme ke mkpemene na-ekpere ke mkpemene ga-ekpere God we know, God we know, God we know. God we know, God we know, God we know.
ọ bụ n'ahịa eze Chitoke Abiama God win n'ike na ụbara eze Chitoke Abiama eze Chitoke Abiama asịrị m ka m dị ọma aga m ogene sị na evuru ivu arụ anyị bịakwute gị n'ije nye anyị ka eze Chitoke onu ma gbajuru dọrọ ana m arịọ gị eze Chitoke Abiama ya bụ ihe na-arịọ papa ha ihe na-atị ya ga confuse na-eshi eze Chitoke Abiama ewu ka nwaanyị nwoke ga na-agbagharị confuse ga adịga nga n'isi ọ maghị ihe o ya eme medicinal doctor anọgọ eze Chitoke ana m asị gị ka ị bịa gwọ m ọrịa ha ka ị were aka ọgwụgwọ nsọ stetie na-eshi ha ka o nweta onwe ihe ejire na-eke ya ahụ hafụ anaghị aka eze Chitoke arịọ m kwe n'ahịa eze Chitoke Abiama amen God win enu ka aka win enu eleo eze Chitoke Abiama kaka win enu eze Chitoke Abiama kaka na nwoke wee ma ekweghị anya confuse ga-adịmakwa ihe ahụ ga-adịmakwa difficulty eze Chitoke Abiama kaka na arịọshi gị ike ọkwa na nwoke hụ nwa na ịlaik ka ọ ga-ahụ gị eze Chitoke bikono kaka na emenumere gị ka ebe ndị ọrụ ga hil ya nwoke hụ ka o nweta onwe ya seti aka ọgwụ nsọ dị na-eshi anya ihe niile na-abụla eshi ji elu gị mgbe oshi na-ebịa emere elu gị eme eze Chitoke Abiama na masị gị ka ikewa ngwa mgbochi hụ mgbe oshi na-ebịa ike ọrịa niile dị a na-eshi eze Chitoke Abiama ana m asị gị ka iwefe gị n'aha eze Chitoke Abiama hello ekwensu wo bịa late ya bụ na m na-ekpe ekpere ekwensu gị na-atinye ekpere m oho confuse ngwa na ekwensu ka m na-ege mma aka ka m gwa gị na mbụ nwa eze Chitoke Abiama eze Chitoke Abiama ọkwa ịhụrụ anya na ekwensu ga na-eme ka m na-enye amagide ka gị na-ememe eti arịọ ọnụ gị ihe amara m na ị chọrọ ka imeme n'ime gị ekwensu gị na-atinye confuse na eshi nwoke ahụ eze Chitoke Abiama ọgụ bụ onye ahụ ụrụ jọmpụ n'ime munyi eze Chitoke ana m asị gị ka ị bịa meme n'onwe gị ha ka confuse dị ekwensu n'isi nwoke ekwensu sịrị na nwoke ha enwetaghị onwe onye eze Chitoke Abiama meme nwoke ha ka nweta onwe ya ka shemin bụrụ nke ekwensu ana m arịọ gị arịọ gị ada amara m n'ihi eme gị arịọ m gị n'aha Jizọs God win hello eze Chitoke win hello papa hello papa hello eze Chitoke win iwi ne ya ho ekwensu mere ka m na-enye amagide aka ka ya hụ bụrụ dọrọ ịsanga say speak hello wait a moment God win. I say who I bag the so God win. Papa. I say who I like the God win. It's still getting level go. In the guy bank on your man disappointing. Hello. A better whole lot. Papa. Hello. Papa. No. Hey. Hello. Papa. Give me. Give me. Any agora give me. Hello. Eze Chitoke Abiama. Hello. Ndo. Webe nurse heno. Nurse Tintel. Hello. Kaka chere ke mo gbama go. Hello. Kemba mago ni mechere ko ngba fuga ni ga. Hello, kaka sorry ya do you no go on ga. Ama gbe the nurse ha ti rishi, the nurse tinted, the nurse o to ocha. Elili ama gbe he no. Hello. Hello. Gini me ha. Imagine there nwa ho gna eme kwakere gna eme vibration. Nsike mo gba man go na ama gbe mbunu ti rishi. Ise ke gba awon tinti ko nweta onwe. Ina agba ogwu n'ụlọ ọgwụ. Ihe egbu mmadụ n'ụlọ ọgwụ ofu mbọsị nkọlị. Ihe egbu mmadụ. Ọ bụ ị na-agba onye a ọgwụ kwesịrị egbu ya. Iwu no na nwa we bunu ti rishi. Tege tenos ti tege tenos o to. Ebo doctor. Kaka kime doctor who kime nge gwa nga na emere emergency nwa be. Mansaka. Adansaka. Ashema. Ọga m ọzọ wee jebe ọlụ. Madam na nwa ya bụkwa nkọlị. Afụbe na batabe. So ya nọsara ahụ obere oge naba. Biatimo. Inye ode. Again. Inye ode. We fed bụ mmiri, ya ṅụ mmiri. Mmiri. Pụta ya ka anya. Ana kokwu. Ema kemgbe abalị nwaanyị njibe mmiri. Ekwesịna.
gịnị egwu ọ dị ka m na-egwu egwu kemgbe abalị onye be m nri Nwansịka Adansịka Ashimana Amaka Kareka Adansịka Opinsịka Ada Ai Adansịka Kareka Wanyama Kareka Wanyama Madam! Sorry, welcome. Are ejigo. Gịnị mere na ịnọgwa be ka ị mara mgbe m latara ka ị ga-eme n'ụzọ sitere ọ bụ m nọ na-ezoghị gị na akịrịka ịtụkwa ete nwa be gbachikwa m nkịtị. Madam, welcome. Sorry, Ndo. Wee bụ ya odi m nọ. Madam, ọ gasị ngwa gị na o jebego ọrụ. Na otego na-akpọ gị n'ekwentị mana ọ dịrị aga. Ejighị m foonu m hụ ojiri ji ọrụ taa na asịrị m ka m hafere nwa be ka ọ bụla tile m confuse n'ishi. Madam, ka m jụgodi gị. Nya weekend gị erugokwa nke bụ ijebezi ọrụ n'abalị. Ịma nye m nri m ga-eri. Speak lekwa ejigo. Chere ilechere m enya m bụ nkọli ka nwanska sado nwunye Uchenna ọ ga-nwekọchasị m na m bụ weekend. O nwere na-eme gị n'ishi. Ọ bụrụ na ọ maka na m enye gị nri na enya so ewele m iwe na ihe ahụ gbafuru m n'obi mana ihe ahụ anaghị gị writing ịsị m na enwe du weekend ị nụrụ anụ ga na ihe mbụ bụ nwunye ọga gị m kwesịrị ikwu okwu nwa ha ikema m respecting ọ bụghị ka ịsị m weekend Let me ask you, are you wicked? Are you wicked? Akịtị kpakpa agbafu gị m ka m rag. Akịrị kpakpa agbafu gị enya ahụrụ m na ụjọ adịghị n'enya gee m ntị ka m gwa gị ịfụrụ m na ebe a na-agbalo gị na di gị bọị amanye gị ike ị na-eme m ka o si wee masị gị eme m ka m rag anya bụlụkwa ọgbọ isi na m na-ega abụghị ọgbọ ọ bụ my faulting na eze chitoke adịghị masịrị ka nwe m swagari buru na mansion ka erigide nwabe ọ bụghị my fault and instead of ịbịara nwa ha na ana m eme gị ka nwanne m nwere m jiri emeri gị mmedomeni gị ọ bụghị ma ọ gị na-eme echetara ka m nụ gị nri jegide ọrụ bụ na-ede n'ime ikwegoro eme ka ịrụ ime ka na-enye ere eji gị cherekwa ka ngwa gị kpachafụ anya ma ọ bụ na ịkpachafụ gị anya oyi odi m lata na m agwa gị omeme gị saki ị nụrụ anụ ga anwala anwa mee ka m na gị ma mee ka ị nụrụ ka m gwara gị aga ị na-ayịra maọbụ ị na-agwa n'anya ndị agba elu enwekwala nwa bọchị ọzọ emepe ọnụ asị m ya wee sịrị nwata anyị nụrụ ka m gwara gị aga confuse who aga ngwa ya ka m je vu gị nri ka iri hapụ maka ka m vu gị nri na ịmara na m bụ nkọli nwa nsị asad na m adịghị wicked ihe ahụ bụ mistake amaghị m ị na-eme na enụhụ ahụ iri kogo jee bụ nri gị ribe I am not hungry chere ịtọ na ihe ahụ ihe oyibo gị na-asị m oyibo mụ bụ ị na-asị n'oyibo m nkọli ọmeje madam gị ị na-asụ m oyibo ka i were ndị tie m confuse n'isi mana ọwụ ọkụkọ gị ị nere ka m gwara gị nga bịa ka m je vu gị nri ka iri jee bụ nri gị ribe mana emesịa anyị afọ chere mụ bụ speaker sị m na ihe ahụ na ebe di m na mansion di m ahụrụ m na ụjọ adịghị gị n'anya ụmụ nwoke a jebi ọkwa ọnụ ncha na iko papa m arụ adịgo gị ekwetara m ihe mere n'abalị nyara arụ adịgo gị negoro gị nwa m asị m gị kuru nwa nkịta gị na-arụ kuru nkịta gị na-arụ ka anyị chere dọkịnta ọ bụrụ na dọkịnta bịa ka ọ mara ma ọ ya asị na arụ adịgo m mma ọpa ịghọtara ị mara ka ịdị yesterday ị mara ka ịdị n'abalị negoro gị arụ adịgo gị ma dọkịta bịa ma dọkịta bịara arụ adịgo gị nna m ukwu ụtụtụ ọma ọmụnwa bụ doctor in charge of this hospital Kekeme ekene dịrị Chukwu dọkịnta gụ ha ka anyị na-echere oge butere m ebe a n'abalị amarụ m na arụ na-eme m amarụ m na m ga-efu uche amara m na m ga-afụ ụbọchị taata anya na-abụ amara m ka o si mee amarakwana m ihe mere dọkịta ka mgbe ọnwa na-abụọ gara aga papa m adịghị aga nwa ije ọ dịgide eri nri ozugbo ozugbo ọ nọ na nwanne m nwoke n'obodo Igbo na-abata o wee kazie njọ mgbe kpọta ya na this hospital n'abalị ụnyaahụ ọ bụrụ na ị nọrọ ya ofu nọọsụ bịa kpere ya ekpere ozugbo kpechara ya ekpere agwọtazi arụ adịgo ya ka akwụkwọ ọlụ ebube dị egwu gịnị mee ekpere dọkịnta ọ ga-ebutere m ebe a n'abalị eziokwu amarụ m ka m dị
Again, I don't get na bed. I nwere ofu nwa nọọsụ nọ na-ekpe ekpere. Emepere m anya, afụrụ m ya. Gịnị na-emezi? Ka m na-abịa ụlọ ugbu a, ka m hụkwa nwata nwa agbọghọ na nne ya na-aṅụrị na-agụ egwu na-ekele Chineke. Sikwa na o nwee nwata nwa agbọghọ sikwa ekpekwa ekpere arụ dịkwa ya. Na-ajụ biko, gịnị na-eme? Anyị adị dọkịta ọzọ, anyị adị dọkịta na-abụ n'ụlọ ọgwụ a. Dọkịta mara m but arụ adịgo mpa m, arụ adịgo. Testị ya nke ife. So m ga-anachite ka m bịa nene gị arụ nke ọma. Ọkwa m gwara gị arụ adịgo gị. Papa, ị ga-eyiri akwa ịka anyị na-ahụ, arụ adịgo gị. Dọkịta m. Tonto. Akwasi ki wudie. Muta kwa onye no. Awon feke feke da wude ye. Awon lo nyafo. E ko ke be eziokwu. Am jide ma no wele fa tani abe ya ko nyu a. Sebe nwa. Nkoli. Oyo di mu ebi jere. Nwa awo mu ru ko na agbafu na room ai ginu go na eme. Mwa agora na egbo isi. So nkoli otu aka ede. Nkoli otu aka ede. Onye gwa m mmekwe. Otu aka ede. Mo na etukwe mu abe o. Timo o dire ni ge bia si na o bo yin saka ngwe chere ni ge maya oncha no nwe nwa ha bu abebo tuku o nwere ihe mere obara go gịnị mi o na chodo ni me room mbe so nkole ngwa before me ya na mechi anya isi na compound apụọ before me ya mechi isi na compound apụọ ozugbo kita ka nza kama ozugbo oyo di me speak le ku ya ho gịnị bụ mu mere gị nnu oyo no no na agbamugbo nge bana eleo Kana be yemu mergi na eme ka ịchọfụ m. Ige legide na ike we ige legide na ike wu. Asịrị m na nwa ahụ bụ onye nsị ka asad na nwa ihe m na-azụ bụ gịnị bụ ya ọ chọtara na room anyị. Asa mụọ na-ekwu. Asa biko bịa na be m now. Bịa kịta. Ọ na-ebịa kịta. Ọzọ ya bịa na iburu ozu nkọlị na. Igbu obere oge ya bụ iburu ozu nkọlị. Oyoo di me speak le ku ya ho. Oyoo di me ka m do ọcha ni ya ho. Biko Isioma. Amadu kedu ụdị ekpele nkọlikpe n'abalị nya. Me aruji wedding da ngwangwa fanaba. To kamaro kwa mo. Hadi kwa surprise bo fo ekpela. Mana oni chọrọ ka ọ na-ekpe ekpere. Seriously achọrọ m. Ị ma na ndị arụ dị na ba na mankuzi anyị ụgwọ. Apart from ego lab na ego card nke fagba because on go treatment ọzọ anyị nyefa nothing. Doc,
Ejokwa mụ. Doko dị mma ka na-ekpe ndị arụ adịrị ekpere nọ. Ha nwetakwa onwe ha ọgwụ nwa ga-erikwa otu taa. After ọnụ na ọgwụ aka nọ wee kpere ya ekpere. Isioma, ka nkọwalụ gị. Ebe a bụ ụlọ ọgwụ. Ọ bụrụ na ekpele. Ị dị ekpe ekpelebe gị. Mụnwa na ekpe ekpelebe m. Ekwuru okwu sisi wolo nke Siza nye Siza. Wolo nke Jizọs nye Jizọs. Asọrọ m na ikpe ekpere adịrọ mma. Mana ya chelugodonu ka emegoro ndị admit. Gbanye fa kaadị ha bụrụ impatient. So that they busy about the man for medical bills when aban inachi nkole nachi kedi foze so biko abom kan yobe we oku wan kole oku o nto gwa jodo ngagwe thanks. Iju wano sinachio. Iju wano sinachio. Ebonye bikona wachio. Makano kubibuwano. Ebonye bisukwano. Makano kubibuwano. Aku yang mana mati